Ndị be anyị ekele m unu. Onye ọbụla zere nke a na-etu ya. Nnọọ n'ọgbakọ ụwa ndị Igbo nke afọ 2020. Onye mụ na ya dere akwụkwọ bụ Maazị Ndubuisi Ahamefula, onye nkụzi na ngalaba ọmụmụ asụsụ Igbo na Mahadum Naịjirịa dị na Nsụka. Mụ onwe m bụ Oriakụ Udechukwu, onye nkụzi na Mahadum ọmụmụ ihe izugbe nke Naịjirịa, ngalaba Enugu Campus. Isiokwu anyị n'ụbọchị taa bụ ndị Igbo na nkwalite asụsụ Igbo na ihe emerela. Ndị Igbo bụ nsogbu asụsụ Igbo n'onwe ha. Ọ dịghị ajụjụ ọbụla nke anyị na-agaghị aza gbasara ihe na-eme n'asụsụ Igbo. Akwụkwọ a na-atụle ihe na-ebute ọnwụ ma ọ bụkwanụ ndaghachi azụ nke asụsụ Igbo. N'ịtụle ọnọdụ ndị Igbo nyere asụsụ Igbo, anyị kwesịrị ka anyị zaa ajụjụ dị iche iche. Kedu asụsụ nne na nna ji akparịta ụka, ma ọ bụ akụziri ụmụ ha ihe, ma ọ bụ atụle ihe ụmụ ha na-eme n'ezinụlọ? Na ndubata nke abụọ, kedu mmasị anyị mgbe anyị na-atụle ihe ụmụ anyị ma ọ bụ ndị ikwu na ibe anyị na-eme, ma ọ bụ na anyị gara n'ụlọ mmadụ ọ bụ na onye ahụ anọghị ya? Kedu asụsụ anyị ji edere ya ihe n'akwụkwọ wee na-edobere ya? Kedu asụsụ anyị ji ede ihe na-amasa ịba? N'ịga n'ihu, kedu asụsụ anyị na-asụ n'ọgbakọ mmụta asụsụ Igbo ma ọ bụ n'ọgbakọ ndị obodo anyị? Ajụjụ ndị a niile dị mkpa ka anyị gazie n'ihu. Na ndubata nke atọ, ịmata ma asụsụ Igbo ọ na-anwụ anwụ. Ọtụtụ ụmụaka Igbo anaghịzi asụ Igbo chaa chaa. Ụfọdụ bụrụ ndị nne ha ga-asị gị na ha na-anụkwa n'Igbo, na ha na-asụ Igbo, na ha na-anụ Igbo kama na ha anaghị asụ ya. Kedu ịdị okwu dị otu a? Ọ bụ ihe ndị a niile kwesịrị ime ka asụsụ Igbo nwụọ pee ma ọ bụrụ na anyị akpachapụghị anya. Dịka ọ dị ugbu a, ụfọdụ na-asị na asụsụ Igbo anwụọla. Mmadụ dịka Ọnụka Ụwa n'afọ 2011, ọ tara nnọọ ụkwa ma jee eze ma bekwa akwa arịrị so ya banyere ọnwụ asụsụ Igbo na-achọ ịnwụ. Ụmụnna, biko chetanụnụ na-eme ngwa a ga-emeghara ọdachi. Kedu maka asụsụ Igbo n'ụlọ akwụkwọ dị iche iche? Oge a na-enye asụsụ Igbo pere mpe nke ukwuu. Ọ bụrụ na enye asụsụ Igbo otu oge dịka esi wee kewacha oge, ịchọpụta na a na-enye asụsụ Bekee oge abụọ. Ihe dị otu a bụ ihe na-ebute ndaghachi azụ na ọnwụ asụsụ anyị. Ihe ọzọ na-agba anyị anya mmiri gbasara agba ndị Igbo na-akpaso asụsụ Igbo bụ na abịa n'ụlọ akwụkwọ, anaghị akwado ụmụaka ka ha na-asụ Igbo. Mgbe ụfọdụ asị ụmụaka onye sụọ Igbo ada anya nra ma ọ bụ apịa anya ịtarị. Ihe dị otu a bụ ihe na-eweta ndaghachi asụsụ Igbo. Ihe ọzọ na-ekweghị anyị nghọta chaa chaa bụ na enweghị ụlọ pụrụ iche maka asụsụ Igbo. Ọ bụrụgodu na ịbịa na mahadum, ịchọpụta na ngalaba niile, ihe ọmụmụ niile na-enwecha ụlọ dị iche iche ndị asụsụ Igbo. Ka anyị nye ọmụmatụ gbasara Nsụka, mahadum Nsụka. Ịhụ na asụsụ Igbo bụ ihe were tinye n'okpuru ngalaba ọzọ, ngalaba ọmụmụ ihe izugbe, ebe etinyere asụsụ Igbo. Ihe dị otu a anaghị ebulite mmụọ ndị Igbo chaa chaa, kama ọ na-eme ka asụsụ Igbo na-adaghachi azụ. Kedu maka asụsụ Igbo na ezinụlọ ndị Igbo? Ọ dị ezigbo mwute na ọtụtụ ndị nne na nna anaghị asụrụ ụmụ ha Igbo n'ime ụlọ, kama ihe ha na-eme bụ na ha na-asụrụ ha Bekee. Ụmụaka bịazịa, ọ bụrụ naanị ekele ka ha maara ekele n'asụsụ Igbo. Ụfọdụ n'ime ha ikelekwanụ ha n'asụsụ Igbo, ha azaghachi gị n'asụsụ Bekee. Ihe dị otu a adịghị mma. Ọ na-agbarụ anyị ihu. Mgbe ụfọdụ ihe anyị na-ahụta bụ na ụmụnna anyị anaghịzi asụ Igbo. Biko ka anyị jisi n'ike ka anyị na-akwalite ha, ka onye ọbụla wee nwee ike kwado asụsụ Igbo ka ọ ghara ịnwụ.
kedu maka asụsụ Igbo na aha ndị Igbo jizi aka ha aza? Ụfọdụ ndị Igbo ji aka ha emebisi aha ha. Anyị maara na aha Igbo bụ aha na-enwe nghọta miri emi ma baa uru, mana ụfọdụ na-abịazi were asụsụ Igbo gwakọrịta tinyere ya asụsụ Bekee. Ihe dị otu ọ dịnụ mma ka anyị nye n'ọtụtụ ọmụmatụ. Onye aha ya bụ Obinna, ọ sị gị na aha ya bụ Obaino. Onye aha ya bụ Chukwuemeka, ọ sị gị na ọ bụ Chuks. Onye aha ya bụ maọbụ Emeka maọbụ Mekus. Kedu maka ndị aha bụ aka Chukwu? Ha sị gị na ọ bụ aka God. Ihe dị otu a adịghị mma. Kedu maka asụsụ Igbo na edemede? Anyị nwere ọtụtụ ụmụafọ Igbo a maara afa ha gbasara edemede. Ihe dịka mmadụ dịka Nzekwu, Chinua Achebe, Cyprian Ekwensi. Mana ndị a niile ịchọpụta na akwụkwọ ha dere bụ n'asụsụ Bekee, ọ bụghị n'asụsụ Igbo. Ihe dị otu a anaghị akwalite asụsụ Igbo. Ọtụtụ ndị Igbo edekwala akwụkwọ n'asụsụ ma French ma ndị ọzọ. Ọ bụrụ na ndị Igbo niile tinye aka na-ede akwụkwọ n'asụsụ Igbo, ị ga-ahụ na asụsụ Igbo ga-adị ndụ. Mmadụ dịka Bodomo n'afọ 2011, ma Ogoro na 2007, ma Agbaedokwa n'afọ 2007, ha kwuru na ọ dịghị ihe ọbụla nke ndị Igbo chọrọ ime nke ha agaghị eji nwa asụsụ ha wee mee. Bikonu ka anyị lenye anya, n'ihi na ihe na-egbu anyị dị anyị n'obe ọkpa. Kedu maka asụsụ Igbo na usoro eji edepụta ya bụ Igbo? Ewezụga ngwakọrịta n'okwu ọnụ dịka ọ dị n'afa ọkpụkpọ a na-akpọ n'asụsụ Igbo, ịchọpụtakwa na enwere ngwakọrịta nke sitere ndị Bekee n'aka wee bịa, ndị kụziri anyị ka esi ede na ka esi agụ. Ihe dịka afọ obodo dị iche iche ebe nke a na-apụtakarị ihe. Obodo dịka Owerri, ịhụ ka ha si asụpe ya n'ụzọ usoro asụsụ Bekee. Obodo dịka Ọnịcha, abịazie etinye ya tii na sii, hapụ chi nke bụ asụsụ anyị. Obodo dịka Ọkụzụ, obodo dịka Enugu. Nsụpe niile ndị a bụ nsụpe dị njọ nke sitere n'aka asụsụ ndị Bekee, mana anyị onwe anyị dịka anyị si wee bụrụ ndị Igbo, anyị kwesịrị ka anyị na-agbanwe ihe ndị a. Kedu maka asụsụ Igbo na mgbasa akụkọ? Enwere ụlọ ọrụ dị iche iche eji mgbasa akụkọ wee mara, ihe dịka BBC Hausa, BBC Yoruba na obodo na ihe ndị ọzọ dị iche iche. Mana ịbịa na BBC Igbo, ọ bụrụ naanị n'ama Cyber ka anyị na-ahụ ya, o kwesịghị. Anyị kwesịrị ka anyị nwee ụlọ ọrụ sụrụ gede ebe a ga na-ezipụta ozi ndị Igbo. Ejiọfọ n'afọ 2011 na-eme ka anyị ghọta na redio dị na China na nke ndị France na-enwechara asụsụ ndị ọzọ dịka Awụsa gbanyere mkpọrọgwụ, mana asụsụ Igbo adịghị ebe ahụ. Ihe ndị a bụ ihe na-egbu asụsụ Igbo. Bikonu ka anyị tụlenụ asụsụ Igbo na ekwentị mkpanaka nke bụ GSM. Ọ bụrụ anyị ihe aṅụrị na Nokia na anyị na-eweliri ha aka elu, maka na Nokia mere ka enwee mkpụrụ edemede Igbo n'ime ya. Otu a ka ọ dị Starcom. Ọ bụ ndị Starcom na-ezipụta ịbanye na Starcom, ịchọpụta na Baịbụl Igbo dị na ya nwee ntụpọ dị iche iche. Anyị na-ekele ndị dị otu a. Mana abịa n'ihe ịntanetị, ndị Google bụkwa ndị ọzọ na-agba mbọ, kama enwere ndị ọzọ niile dị iche iche ndị aka etinyeghị asụsụ Igbo, o wee na-eme ka asụsụ Igbo na-adaghachi azụ. Ọnọdụ dị otu a kwesịrị ka eleghe ya anya. Ụmụnne m, na nchịkọta, kedu ihe anyị na-ekwu n'ụbọchị tata? Anyị na-ekwu na ichekwa asụsụ Igbo dị nnọọ oke mkpa. Ọ bụ ihe kwesịrị ka onye ọbụla sụba Igbo. Ka anyị kwọọ mmiri ugbu a ọ ka dị n'obu ọkpa, ka ọ wee ghara iri anyị. Chetakwa na ụmụnne m, na anyụkọ mamịrị ọnụ ọgba nnukwu ụfụfụ. Ekwela ka asụsụ Igbo site n'aka gị wee nwụọ pịm. Ka agbụrụ niile jisi ike chekwa asụsụ Igbo ma mee ka ọ gaa n'iru. Anyị na-arịọzi ndị nkụzi dị iche iche, ndị ọkammụta dị iche iche, ndị nọ n'ụlọ akwụkwọ dị iche iche, ka ha nwee ike na-akụzi Igbo, ma ezinụlọ dị iche iche. Ọ bụrụ na anyị niile tinye aka, anyị ga-achọpụta na gidigidi ga-abụrịrị anyị ugwu wee nye eze anyị nke bụ asụsụ Igbo. Anyị na-ekelezi ndị CBN, ndị jisi nnọọ ike
wee were asụsụ Igbo tinye n'ọtụtụ ego dị iche iche. Ha tinyere ya n'akwụkwọ ego naira 5, ha tinyere ya na naira 10, naira 20 na naira 50. Anyị wee na-asị ha jisie ike. Ndị be anyị, biko nụ, taa ka bụ gboo, maka na anyị mee n'oge anyị agbanarị ọdachi. Nke a bụ ihe anyị ji wee bịa taa, ka onye ọbụla tinye aka ka anyị sụba asụsụ Igbo, ka asụsụ Igbo wee gaa n'iru. Daalụnụ maka ige ntị. Aka m bụkwa Oriakụ Udechukwu, ebe onye mụ na ya dere akwụkwọ a bụ Maazị Ndubuisi Ahamefula. Ọ bụrụzia na unu nwe ajụjụ dị iche iche, ọ ga-etinye ọnụ n'ịza unu ajụjụ n'ọgbakọ. Ndewonu.